kwụsị ịhụnanya ya enweghị njedebe ka ndị na-atụrụ dị nwenu egwu kwụsị ịhụnanya ya enweghị njedebe onye nwenu ekele akari ya ebuliela m elu agaghị m anwụ aga m adị ndụ wee kwupụta akọrụ niile nke dị nwenu. Yes, Lord. Ọ bụ ezie na dị nwenu tara m ahụhụ nke ukwuu mana onye feghị m n'aka nke ọnwụ. Dị nwenu ọ dị ịtụnanya